Itinye ile gị ebe a na-aga enu na anị, eh? Were aka pido n'elu ụta pituo onye a pituo You don't need ka to ọ press wee it hard because that place is really ka ọ wee sensitive. pụta apụta more because clitoris gị nwekwa another one banye n'ime because ọ bụrụ sọsọ that small one, ọ bụrụ sọ that small one pụtara apụta. We were Okay. not Banye informed. We were not informed. You're welcome to Beer Parlor Discussion. And what OVP Worldwide. Ijele! M ga-aga n'ilo kịta aga gụta watermelon. Achọrọ m ị na-agba sọsọ mmiri. Sọsọ sọsọ. Ị ga-ata ị ga-atata ma mkpụrụ ị ga-ata mkpụrụ. M ga-ata everything because Ma the only ọlụ m nwe n'ụwa a, ọ Eh. ịgba mmiri. Ịgba mmiri just agba mmiri. Ifo ị ga-eje eni ife ofe ụdị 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 ndị otu gị kwesịrị ejebe ejebe ịda afa ndị ga-eje n'igwe buru dee afa gị. Because ihe dị gị ihe ị chọrọ ịdị na-eme bụ just ka ị na-enye ndị mmadụ obi aṅụrị. Ịgba mmiri ndị mmadụ adị happy. All these things ị na-eme bụ ka ndị mmadụ dị happy. Of course. You want to be blah blah. Yeah, blessing is back again. CEO Birikwe. Our, Before ị jụọ ya anything, ka m gwa Blessing okwu. Blessing, ife m chọrọ ịgwa gị bụ ị dị very very intelligent, ị dị very smart. Over. And ị na-ekuzili anyị the truth, as in ị na-enye anyị like this hard facts. Thank you. Daalụ. Thank you, nwaanyị ọma. Chukwu gọzie gị. Blah blah. Ọ Blah. dịrọ Agwa m. easy for nwaanyị ibe ya. It's not always easy for another woman to acknowledge another woman. So thank you so much. God bless you, darling. Thank you. Oh yeah, blessing is a blessing to be a part of. Nne, back to ebe anyị na-ekwu. I'm very particular about this issue. Ka anyị kwesikene, how many percent of ụmụ nwanyị na-eme ife dina? Ama m na Oluchi abụrụ a case. She's in the number. But how many? Kwuo eziokwu. Kwuo eziokwu. Every woman wants to, but they don't know I how don't sure. I don't sure. Ọ bụrụ nwaanyị niile ma eme ya. Ọ na-adị nke ụmụ ọ na-adị nke ụmụ nwoke ọ na-aka dị willing to than No, ụmụ nwaanyị. women do it more. Women do Yeah, it more. true. But some of them don't know how. Ịma ụmụ ụmụ nwaanyị na-eji eze. So sometimes the man will say, biko kwa, they use their teeth to scratch the man's something. So some women don't know how to. And ịma waga eche m na amahụ m etu ha si alacha amụ until nkutil amụ dị neat and amụ dị fresh. Amụ nwe pink na Pink cap, pink cap. Well circumcised. Oh, well, you want me to it's all like you want to stop like especially when okay, mama who name ezigbo okwu, like she said, that pinky cap. Hey, oh, I'm for like this, waga. Onye ha yo dị mbiko. Mụ asị, Eh? Can I? Can I? So, eh. Always So some it's depending ịgafu on the ife na. always some ịgafu etinye like this, na-eme like this. Hey. Today is Sunday, oh. That was Sunday. Yeah. But Jennifer, so oh, ọ bụ okay. No, ka amụ esi ma mma ka e ga-esi nri elu. Suck according to appearance. Emma, in Liverpool, I love what she said. We suck according to appearance. Selective If sucking. you go. So Oh, keep good, your dick Dori. well. Keep your Wait, dick wait. well. Wait, oh, oh, good, Dori. But it is unfair because most of the men were wearing them bụ onye ala Jizọs bechasịa ihe. Pụọ Jizọs na-ashine na-ashine. Cha, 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 cha. I know with some men, Waga, there are some men that are clean. Okay, And if cleanliness. you are clean and you can dress. What makes me want to give a man a head is if you can dress. Even there's how you would dress a little bit of your Ihe na just come out small. Probably, or when you take off your trouser and your boxers is clean, or you smell nice. Ah, come on. Ordinary boxers kwa. Blessing, kam gwa gị this thing. Mahom na mụnwa adị very nasty. My friends na-akpọ m headmistress maka na every time m yi glasses m nọ na kọmputa m na-alụ ọlụ, but o nwe nwoke m meet ọ na-esi ka ego, dress well, neat, ịmanata mike. Hey, yes, clean. That's the truth. She's been honest. If a man is clean, you eat every part of him. It's just like a woman. No, You don't know how crazy you are until you meet a clean person. She's been honest. Yeah. Atamike, from the top, neje, we see clean. This thing, they too clean. We manga, jena akpamu. Before you know, from there, we see, you know what, please lift it very well because right now. So it's not always about women, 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 women. So men too need to be clean. Yes. Man, forget it. I got like lawa against it. You know what I'm gonna choke me, choke me. You know I never choke me. Only amu lacha eh. For the saliva with style, but only clean amu igana lacha even the saliva. Everything you swallow. How what Hey. So, I buy cologne ni meba. I buy your perfume. No. I buy your perfume. Very less. Nanya, as a man, obo shower ka ị na-use. Igbanwere ya shaw. First place aka gị ga-aga bụ na ọwa ya gada. That's the first place. In case you ị na-echefuo because ọ na-achịgharị ichefu. O nwere ebe mgbawara etiti a niile. You Onwe ife m na-agwa nwoke nnala. Free the amu. Oh, every time you boxers, kechie the free the amu. Gacha, let me be seeing you because air na banye the place. You know, too much boxers. You know that place does not have enough air. You're right. Hey, that's why sometimes some guys wear loose boxers. You don't have to wear all those tight pants. So once in a while, wear those loose boxers that will give you that free, you understand, air, not those tight pants. Once in a while, you wear the tight pants. That particular you can even forget it. If I had machacha, you only day go grease oil. All the very important. Like, oh yeah, all the very important. Then anything can go. But if with these two places, even said this place is even more important than ever. Yes. Very important. They will not hear that sack, that's balls. Wash your balls very well, please. Raise the balls and wash. Yes, and another thing not cause that thing. Some of ndị nwoke ha lacha di, you know, ha nwanyi di very juicy. The juiciness ga nọ na amụ ya or JG just tissue. Made it in trouser the whole day, you know. Oh. But iladi immediately iladi g a bit of hand towel, tinye warm water, rinse ya the play everything. Some people are na short time. Are they ladi no nofa? So ama winki sacha. So instead of tissue, g towel with water, you know, clean ya the whole place. Because they Hannah like it amu n'ime ọnụ nwanyị, but ha dị ama you know, cleanliness. Bunye that amụ with the smell. And they say, baby, suck me. Baby, suck what? What about oh my Joe? What Biko, about chere ka m tinyekwuo Angel, Angel. right? Yeah. Are you your name is Oluchi, right? Yes. Okay, Oluchi. What about that pre-com? Okay, my own way, one first pre-com na puta. Is it wise to swallow it? That's No. What do you do with it? You clean it up. Okay, okay, child pre-com. Yes. Okay, okay. Nne Okay. nne ji aka m first. Eh? Mme ji aka m mee ya mee ya so that that pre-com ga-apụta. M ji aka m fichaa ya. Picheya. Okay. Yes. Then Because then some Come of on. no now me am test here something. Say, "Kai!" No, Ọtọ- that pre that pre that Ọ pre-com tọrọ nnu nnu. taste. Ọ tọrọ nnu nnu. Yes, That's that this well pre-com will anointed and taste. it just kills the vibe. Yes. Ee. Once you test O it, o nwere just o nwere o nwere nke nnu o nwere nke nnu bleble. Anụ na ị na-ata pineapple. Eh, na the wet corn a na-apụtazi ọ na-atọ shuga shuga. Anụrụ m nke a m na-agwa gị eziokwu o. as M na-agwa gị eziokwu. watermelon kita waga. Ibo jelugo pineapple. Ibe akwa. Ka mma ma m ga-divert attention to pineapple ka m wee gote watermelon. Chee ka Eh, erechaa anụ Oluchi, another watermelon question. wee na-ere pineapple. Black Angela, welcome. Waga chelo biko ka m jụọ nwaanyị a, this fine girl ajụjụ. What about Biko, go swallowing ahead. cum? Is there any effect to swallow cum? Or any side effects? No, nke mụ for me, Mm-hmm. sometimes na swallow everything sometimes. Ekwunufa, kọmọ na-afọ ọrụ ọgụ, ọrụ ọgụ ma afọ. Kọmọ na-afọ ọrụ ọgụ. Sometimes that's if ị na-ala ofu mmadụ. Ị na-ala different people or dị wise, ị swallow nke a, swallow nke a, ị ga-enwe like breakouts na all round your face. Okay. But ị na-ala Of ofu swallowing different Good question. ọsọ gị ị swallow ya, ọsọ gị ị you know, body whole thing, you know. And then because ị na-ala ofu mmadụ, anụ na-ala constantly. O nwere sometimes onion sperm ya ga-adị a bit thick. Other times ọ ga-adị just you know very Watery. Mmiri mmiri. Neutral. yeah. So nlacha ya the first time ọ nyụọ m ga-etufu tufu that one. But the That's the second thick one, one. yeah. The thick one. Yeah, the Okay. thick one, Okay. m ga-etufu ya. But the second one dị very like you know Light like water. lighter. M ga-etinye ya n'ime everything. Onwe. Ee, ebe a ka protein dị. But Ọ na-aga. because at the end of the day, shebi mgbe ọ na ya na-ala dị, ọ na-nyụọ n'ime It takes gị. in everything. Yes. Oh. So I swallow everything swallowable, provided all the very clean and all the very healthy. Ana ọ na-esi ego ego, ana ọ na-esi ego ego. I want him Ọ ego na-esi self. ego ego. Just be clean. He has Mgbe ọ nothing sị to na ọ do with money. na-esi. If you are clean, Eziokwu. there's Mana no ị smell. ị ga-enweta some cologne, ị ga-enweta some cologne, ịmago, ga spice Any ya cologne, up. just wash your penis. Don't Ka any m gwa cologne. gị cologne na Eh, nọ na sọsọ akwa. Iwefute akwa ahụ gị. You know okay. the This dangerous problem thing, body odor mixed with perfume is the most is dangerous the thing. worst. Disaster. Yeah. Body odor. Hmm? Onwere any perfume ga-egbu body odor. O nwere ya na-akpọ ya boom massive. You're right. But eziokwu eziokwu, nke bụ eziokwu bụ onye Ọ ọbụla na-ekwo wụ arụ. nnọọ bro. Mgbe ihe a bụ ihe a bụ I love the fact that she's honest. She's outspoken. You know, yeah. women like this are the most decent women. Ọkụfụ ndị a adịghị ekwu okwu, ife ebe a na-alọ forever. I'm telling you, Ọnya ka eji nwayọ like ekwu. Ọnya ka eji that's the nwayọ ekwu. honest truth. Uh-huh. She's, Oh yeah. I like the fact that she's honest and she's sincere. And a lot of people are learning, trust me. A lot of people are learning. Thank you so Oh much. yeah. If you come to Oh yeah. I am married Penny. Thank you so I much. Oh for yeah. being honest. Oh Trust yeah. me. Blessing, thank you Angel, very, Angel very ọma. much. Biko, Nna m okwu. Ajụjụ a m jụrụ ka m mara ka esi wee fụ ya. Netwọk 2020 m ekwerekwa ka nnu ihe i kwuru na mbụ jụgharịkwa ya biko. Asị m 2021 relationship ọ ga-survive without oral sex. Ya, Ọ ya arakwa arụ. Ọ ya ara ahụ. Nke bụ eziokwu bụ na ọ from ya nke ara. nwoke ka ọ from nke nwaanyị. Both side. Ihe m ji wee kwuo na ọ ya ara ahụ bụ ka anyị si ebi ndụ, ka anyị si amụtakwu ihe ọzọ. Ọ bụrụ otu ọ dị na mgbe gboo ka ọ dị kịta, ọ bụrụkwa na otu ọ dị kịta ka ọ ya adị n'echi echi, ọ kwụghọtago. Ọ ya ara ahụ, mana ọ bụrụ na ọ dịrọ possible, ọ dị possible, ọkachasị ndị amacharọ. Oh. Ịghọtago? Dịka nwoke na nwaanyị na-amacharọ nwere ike ọ dịrị fa mma, mana ọ bụrụ na nwoke mmanụ na imi anya ahụ na ọ na-etinye ya na cloud Na high 23, speed, o ji esi ma ọ bụ nwaanyị marụ ha na nna nna amụ a na-aba n'ime ọtọ, ọ nara enye m orgasm, mana itinyere anụ ọnụ ebe ahụ nye m obere clitoral stimulation with ile. Hey, ebe Clitoral stimulation. See, oh my, Ọkwa ihe a ka ndị mma- ọkwa ihe a ka ndị mmadụ ji anyụ spinal cord. This particular oh thing. my, eh. This ile unu na-afụ ebe a, eh, the sensation ọ na-enye na otu. This ile. Hey, ọlị So, ịma na ndị mmadụ che n'ọwa iji aka nkịtị, marụ na aka gị dị hard. Ndị otu gị, mkpụrụ otu gị, ndị nke a, nke a, ọ dị soft. And guess what? Soft and soft metụ onwe fa. And guess what? Liquid and liquid. Nye dịkwa mma o. Aka ga-enyetụ gị some levels, mana ịchọ inweta ya na siki jiri ịdọnyere anụ ụtọ. Ka ifuru ụta mepere anụ ya obere ụta. Gawa enu gatuo. Biko, Enu mmadụ anụ, enu ga-anyụkwa anụ, enu ebe a. anụ. Mmadụ ga-anyụkwa ebe a. Hey, biko kwa. I were aka gị ụta, i were aka gị emepe ya emepe ka ịfụ ụzọ, maka na enwere ụfọdụ Ụzọ. enwere ụfọdụ ndị mkpụrụ ọtụpa zoro ezo somewhere. Akwụghọtago? Shon ịdọnye mepee ya emepe labia ọkwa na labia na-enye nsogbu, ọ na-ablọk things. Just emepe nnọọ ọfụma ka afụ ya anya, ọ na-eje straight. Oh, Ezi ile gị ịlabazie I up and down, ịgbanye na ịgbada isi n'elu, ị gawa round. E nwere different Robo robo strokes. na-eme robo robo. Nne iji ya nke bụ na mmadụ ịmụtara anya hapụzi ndị nke ọzọ. E nwere onye bụ ụmụ sometimes si m nne clitoral orgasm na ele ebe ka orgasm network. Waga. Yeah. Ọ batago olo, sorry, ka m na-ekwugodi, ka m na-ekwu na network ya clitoral orgasm ka mma sị ya na ọ dị iche n'iche, mana ọ bụ na mụ nwara achọrọ m ha na-abụ ihe nye m penetrative, maka na ha na hand nke a ya enye gị 50%, nke ọzọ ya enye gị 50%, mana ijikọzie ya ọnụ, ịma na ịma na ha ụfa ịmazi ebe ọ ya eru, ọ ya eru n'isi mbido, ọkachasị ọ bụrụ na amụ na ọnụ ime ị na-enyekwa clitoral stimulation at the same time iji ọnụ ịma ịma. Ala Blessing, mmadụ. Blessing, Blessing. Ima the reason why ndị nwanyị relationship nwanyị na nwanyị, eh, na last, mana because ha ma the right spot itinye. So ndị nwoke Ọ anyị, na-iji okwu. Ndị nwoke anyị need to really really take their time ka ha ma the right spot. Ọkwa sị m Ọkwanụ unu ya dee- ọkwa mere sị m ji unu dee enwe manual. ndị na-akụzikwa Ọkwa sị m unu dee manual. Anọ m ebe a? Am I here? Maka Nnọọ. eh, Ịbatago. Abatago m, unu a na-afụ m? Iji aka gị Anyị na-afụ gị, nnọọ. iji the No. moment your tongue touches the ọtụ or isi ebe a ka ị ga-enwe the first feeling. Ọ ọtọọchịa mkpụrụ ọtụ, the clitoris, The mkpụrụ ọtụ. mkpụrụ ọtụ. Oge enwe otu nwelu mkpụrụ ya. Okay. Hey. Biko, Daalụ. Mkpụrụ ya biko, bụ nke biko, unu obere enweghị akụ. Ọtụ, isi ọtụ bụ the hole. Ịghọtago? That's the vagina. Ịma na enwee vulva. Then ị nwee mkpụrụ ọtụ, nwee ntị ọtụ. Ilie, bịa nwezie imi. So ọ dị ncha na ịma na ị na-ekwu otu ịma na enwe ikwuru anụ otu ha yara ama ebe ị ya eje onye ya afa ka ọ wee ka ha wee marụ nke bụ nke yọtago ọkwa ya mere eji wee nwee ndị na-akụzi nkụzi. And ka m gwa gị, nke na-atọ ụtọ bụ iji ile gị tinye na mkpụrụ otu, iji ebe a n'aka gị tinye na on top of the on top of mkpụrụ otu. Ọ na-agba ala. Yes. So pituo pituo ya pituo bele ya pituo a little. Okay, pituo ya pituo. Yes. So iji ile gị tinye na mkpụrụ otu, then ji aka gị tinye na enu mkpụrụ otu na-eme side to side, then ile gị ga na-eme up and down. I put you off. No. They're gonna cut it off. No, they're gonna. Are you serious? Yeah, that's why they are fighting me. Yeah, that's why our left control. Itinye ile gị ebe a na-aga enu naanị were aka pido n'elu ụta pituo onye a pituo ka ọ wee ka ọ wee pụta apụta more because clitoris gị nwekwa another one banye n'ime because ọ bụrụ sọsọ that small one, ọ bụrụ sọ that small one pụtara apụta. We were not involved. We were not involved. We were not involved, brother. Hey! So, Oga do like double stimulation. Double stimulation. Ofu stimulation. Exactly. Exactly. And then in mechaya, right? Ijida ilegi and that, and then in a split second, tinye your middle finger nimea. Yeah, like then bring it out just for a split second. And wait, yeah, that middle finger. Calm down, calm down. Yeah, the middle finger just for a split second, right? It's the middle finger, eh? Only from only be the above. Rough. Yeah. That rough. Place the like enu igamana or the enu. So idea okay. As if it boost something from inside. So it me like this, me like this, me like this. Yeah. With the middle. Enwere ihe mmeji wee kọwaa alụfa ahụ ọzọ, okay? Itinye aka gị n'elu a. Exactly. Ifo that feeling, onye ọbụla na-ene ihe a kịta, tinye aka gị n'elu eze gị n'elu. Ị ga-afụ that ridge. That hụrụ that ridge. No, if you that itinye that middle finger, aka gị n'ọtụ gaa. When you get to the bridge, when you get to the bridge, don't worry. The same way. When you get to the bridge, when you get to the bridge of that place, igama. Then in made that one, eh? Iji aka ekpe gị tinye na on top of nipples, yeah. Mia mia 1 2, then tinye your tongue again. Then your tongue again. Then make that thing again before it tinye your dick self. Oh, sorry, not dick, amu. Sorry. Okay. Before it tinye your amu, and it may go those three things. 1 2 back and forth. Oh, there's no way. In my phone. Waga, who are when I'm relationship experts. Relationship experts, take your crown. Ah, blah blah. Hey! Blah blah. I and guess what? All that thing a meme can be helpless. At that point, anything nature. No. Goamu, because I'm all ears. You're all ears. Okay. Okay. Now, It is now established that there's no 2021 relationship without oral. Any man, any nwoke, any okemkpi na-agwa gị na nwaanyị m adịghị enye m oral, ọ dị oke, ọ na-achọ ya outside. Ọ nwe onye na-enye ya outside. That's why ọ daghị stress gị for oral dị very important. Ma for nwoke ma for nwaanyị, ọ dị very important. Blessing, you concur? I concur, yes. Very important. Okay. Angel. This Angel. Night, anything Oluchi say, I concur. I anything you say, I concur. I surrender. We are going to reach a consensus this night. Go ahead. Go ahead, Angel. All the very important. Okay. Mana. Mana. Arụ onye ọbụla dị iche iche. Ọtụtụ ụmụ nwanyị na ụmụ nwoke chọrọ ya, mana e nwere ụfọdụ na-achọ ya. Ọ bụghịkwa maka excuse ụfọdụ na-enye na bụ ha adịrọ comfortable. Like hold on. O nwere ofu excuse m fụrụ mmadụ dị. Ọ sị, "Waga, oral is for broke guys, Joe." Ọ chịgbuo onwe ya. Ọ tụgbuo onwe ya. Dịka m si ekwu, Ọ dị possible. Ọ dịghị possible. Ọ wụrọ broke guys. In short, ndị nwere ego bụ ndị na-aka enye ya sef. Ya jee nọrọ anyị. Ya jee nọrọ anyị. The truth bụ na e nwere. Anyị kịta. Blessing said something. Blessing si na if onye a like all the thing, one, onweghị self-confidence. Two, ọ na-esi isi. Ọ dị dirty. Mba, enwere ndị m ga-eji onwe m mee example. Ka m jiri onwe m mee example, Chete na last time na m gwara gị na m bụ a giver than a receiver. Oh yes. Oh yes. Enwere m confidence. Nke m bụ kwifuru isi dị m important. Okay. Mana na mbido alaikiri m inye mmị ahụ, ọ na-enye m joy, ọ na-eme ka m nyụọ. Ọkwụnyetago. I'm sure na ụmụ nwaanyị dị like you dị many. I'm sure. Yes, a lot of women are. A lot of I think a lot of women now like in on the receiving end more. Say nwafa, say lafa, say mefa. Ịmụta ime ya, ọ ga ka m ji wee sị gị na Nancy, ana m achọ Nancy, ya bi ebe a, m akụzi. Angel Oma, I need you give one thing. So I'm a giver, right? Mua, I'm 100% giver. But I also know the importance of ile receiving. And Adam, yes, it's important. Oh, yes. So yes. Every time in a laddie, kibu giver, giver, giver. When when would you reach your utmost satisfaction? If because a giver example, na mbụ before now, ana m enye nyecha gị ijere inye m nsị gị mba. Why? Before, in the beginning, I didn't very my clitoris is too sensitive. I can't even bear it. That was when I've not learned how to control. Oh. Later, I had to learn how to control. That time, if you may be sick. So I enjoy giving them. Hold on. It's too sensitive for me. You might even switch her off. You might even always switch it off. They switch him off. The place again because only that's yes. Yes. That's the thing. Yes. So yes, generally, over time, I have to mụtazie ị na-enye onwe m ka m si wee reduce onya Bụ na enwee ihe mmebe nke a nwa mma akụziri onye onye ndị nọ na page m ka mma akụziri nka. Enwee ihe mmebe bịa nweta control. The sensitivity nọ na my clitoris abịa reduce too because it was too sensitive at the time. Akwụghọtago so enwere ụmụ nwaanyị dị otu ahụ. Mana anyị buru ibu, anyị dị very few. Akwụghọtago generally ụmụ nwaanyị na-enjoy ka ijiri ilefa mmere ma mụnwa at the time I hated it. Right. Okay. So, Mmere mana anụ ọ ọhịa ahụ omebisie m. okay. Now, I think we have come to a conclusion that we can't have a 2021 without Torah. Mm-mm. It's a concluded fact. I mean, Ọ dịrọ. okay. Ọ dịrọ. Ị So, ga- so ga-etinye now, oral. It's either man okay, or woman. Ha na-abụ okay, self important. okay. So now that we have conquered that one, and when another one be pressing on the table, blah blah. Are you with me? Eh. Unu na-efe na unu zuru ezu. Ndị niile na-ebe a dị Anyị na capable. Unu zata m ajụjụ a this night, ma njuzi ya nke. Ife a bụ ife a kpọrọ ya bụ trusting. Trusting. Ọ bụ unu nwa na-ereceive. Unu a ga-agwa anyị nke ka mma. Na. So, in and out, ka ụmụ zaga zaga sideways, ịmago, zaga zaga. Kedu nke ka mma dị effective? Yeah. Wait, let my leader Or, bless speak. or in and No, out. let you guys are gonna have to speak. Blem blem kwa. I'm hungry. Blem blem kwa. My own mother hungry. We're gonna have to Leave me alone. Oh, come on, I'm naked. No. Blem blem kwa. Onye isi ngwa, onye isi ngwa. Ọkwa ichefu. Blem blem echefukwara na afa gị si na CEO. CEO gwa na onye isi o. Mba, So, unu Anya. ga-akpọ ehe. class. Mụ a ga-agbasazie ya. Unu akpọ aka bido. Na ụmụazị a dị egwu. Waga. Ndị a dị egwu. Emecha ka m follow ha for more masters. Hey! Hey, okay, baby. Ọ dị Ịma ihe ịmago nwaanyị ọma bido. mba unu ewere iwe, unu ewere iwe. It's been a little bit upright n'ime ebe a, so asị m ka anyị pụọ fala a little bit. Let's not see it up to the maximum because achọrọ m ịnwa kedu nke nwere more effect, in and out, in and out, ka ọ ba ya jere kene side, ịmago, zaga, ịmago, ọ ịmago ọnọkata ọmalụ anya. Let me just say something. Consistency, eh? Ima ife bụ consistency. Consistency na-atọ ụtọ. That's Oh, number one. That's the main key. Consistency na-atọ ụtọ. Number two, amụ na-atọ ụtọ no matter the style, more intensity, o, more trusting email. Ima, blessing ima, some amụ na-atọ ụtọ. Let's Nke that's ahụ all. nweta thunder. Nke na-atọ m ụtọ bụ those Ndị juru eju. Oju eju. Okay, na like ndị sụrụ mkpụmkpụ juru eju. No, Onye Those agbachi ahụ. thunder Ma ọ na-eto that n'ogologo. thunder na-adị m mma nna that thunder. Okay, that thunder na-agba n'elu ya. Nke ahụ. Yes. Ima some amụ eh, enwe cap buru ibu. Ima big cap O juru eju. na-atọ ụtọ n'ime otu. So Eh? amụ nwere cap buru ibu na-eme that trust in and out, in and out. Go ahead, go ahead. Hey, nne papa na ife a. Oh, wow. Oh, gịnị na-abịa? In the middle of in and out, in and out. Oh, yes. Iji amụ gị metụ the side like this. One, two, three, four. Like as if ịdịghọ enweghọ interest. Oluchi rubbing the clit too, biko kwani. Yes, of course. Kụọ ya n'elu kpam Ima kpam kpam ima ho na-adịkwa ụtọ. ima ho Okay. blessing agwago m fa na this place before. The use of amụ, pịa that amụ on top of my auto now pịa ya. Hey, ọ Then na-atọ gwogwo. then ji that fat cap ji ya eh wee na mịa mịa the auto na mịa ya from up to down, Scooping. side to side. You scoop. See eh. Okay, Oh, scoop it. scooping. Na ndị a dị egwu. Scoop. You know, scooping. You I scoop thought onye I was scoop. bad. Ịma mgbe anyị che n'ime Onye na-ala m na-eme ọ na-apịa m like this, mmiri na-abịa, ọ na-eme ya faster, so the mmiri ga na-eme chi chi chi. Ya gbasasị ya very well. Then ọ ji the amụ tinye ya again n'ime, ọ strow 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 weta ya, ọ na like put ya back, then made that scooping. Ọ na-achịkwa azụ. Ebe mwa nọ abịa na ị na-eje in and out. Sweetheart, please, what's your name? Me? Angel Oma. Angel Oma. Okay. Ọ bụrụ na ịbanye n'ime otu ime otu niile nwere sensitivity. Every part of otu. The whole place. I nwere G-spot n'elu. I nwere G-spot n'elu, nwee A-spot na na nwesịa different spots. So ime otu niile dị complete. Ihe ebe niile nwee enwesị ihe a na-emetụsị aka anywhere you go. The thing bụ na last week na ngwa akụziri m ụlọ ebe A-spot dị, ebe na-agba mmiri very well. Nke a donyere adonye. Ije ya gbadata na-agba, ị na-aga ụta na-agbada agbada, ị na-eje A-spot, mmiri a na-awụsịsị ọkụ ya. Ị na-eme ara na-eje ije eje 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 imetụ aṅara around. Ị bịabanyekwa ọzọ ime ememe, and a na-enwe deep trust, nwee shallow trust. Deep trust na-atọ gwogwo. Ime obere pa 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 ịbanye. Mba, ọ bụrụ onwe n'ibu n'ebe a n'ebe a ya na deep deep place, another white one, deep deep. Enwekwa anụ, enwere ụmụ nwoke na-eme mmatụkwa n'ime ka ha na-emere ha na-eje ụta. And when you do this, a woman gets dry very easily. Thank you. Oh. Ime ihe dị ka 1 2 3 3 to the end. Ịpụtakwa. To the end. Ịpụtakwa. Ọ gbahie na. And on my that out. Oh, 1 2 3. In my that out on a butter the juice from n'ime. Ọwụ ya ka nna ebe ahụ ka A-spot dị. Ịma na amụ na-eje na A-spot adọnye onwe ya dị ya. Yeah. Akwụghọtago. Ọ na-adọnye di ya, ọ na-eje di ya. Mgbe ahụ ị na-aga deep, ọ na A-spot ka ị na-ehit. Ọ gbapụta mmiri, ichekwa ọzọ. Ọ gbapụta. Then ịpụta sometimes, i weruzie amụ anwa, ime scooping once in a while. Ọ na-adị important. Adults na nọrọ ebe a na-eme ụta, ị na-eme ha n'ụtọ, ọ na-agwụ ike, you get tired. Mana ị na-ọpụta, i scoop dị arụ, aka ị mara pink side. Ebe pink ahụ. Unu na-emezi ịrụ otu a nke ọ dị ka ọ. And ka m gwa gị, ịma mgbe nwoke chọrọ ịbịa, ịma na that time ọ ga-eme ya ka that thing ga na-atọ ụtọ more. That point ọ chọrọ ịbịa. Yes. That point ọ chọrọ ịbịa ga mee the thing na-atọ ụtọ more. So that time. The mma fast, Abi. All the mma fast. Eh? Ọ chọrọ ịrụ arụ na. Ọ chọrọ ịrụ arụ na. Nene, if for that time, eh? If you gịnị ga-eme that time? Unu need mba, unu need ịgwa anyị that time. Or fast. Or slow. Or maintain. Ha. You will know when to switch now. Yeah. You will know when to switch. Onwe ife m chọrọ ịjụ unu. Unu na like nwoke na-agwa unu okwu mgbe ọ na-ala unu, like, yes, very important. Very very, very important. Na anọ nkịtị ebe nwa na-ekwu. That thing they made the juice, eh? Na-apụta more. Na-agwa m that baby, otu gị bụ fire. Otu gị It's na Iji fire. Igbo wee na-eme ya. Ọtọwa gị. Ọtọgbu. Ọkachasị iji Igbo. Iji Igbo wee na-alụ. The blessing. Blebla anyụọ. Blebla anyụọ. Blessing Daddy, say, daddy, O nwere ha na-eme ya na kọmetọk biko. O. o ruola nụ n'omume. Ihe eji amara dike ruo ime ụmụ nke ahụ. Daddy, na-agwa m O. so People that talk. anyị ma mgbe mgbe ike mgbe maybe m nọ na enu ya na ride mgbe ike chọrọ igbu m ọ gwa m ah baby ife a na-atọ ụtọ energy. It sparkles, yeah. Oh. Oh, you can even put your mother. Yeah. Apart from Nne, Igbo, nsogbu obviously, nne. you guys didn't talk about your facial expression. Sometimes, oh, when you're not outspoken, right? But sometimes, yeah, when you're outspoken, even always some women are like us. So, yeah, Oh, when yes. you're outspoken, your facial expression is powerful. Dokan, Even na communication. yeah, give him some sensation because almost some okay, and you're giving them that, oh, you know, actually helps. Ọ na-eme ujego ujego. Because some women are like people. Communication abụrụ n'ụsọ nsọ by talking. Action bụkwa communication. Ụmụ ndị che na communication bụ ikwu okwu before aga tichie landlord. Mbanụ. Enye ha Nna Jesu. So unu mixie the two, ọ na-adịba mma. Emixie ya bụ Expression gị ya na-egosinu. Expression gị ya na-egosi mana ihe Oluchukwu ọkwa ifuru ọ na-eji Igbo o jiri Igbo wee na-ekwu okwu ma ụnụ na-ala ụnụ ọ chọrọ ịbịa ụta o wee sị gị nne ọtọ gị atọ gbuo mụ. Eji eme eluigwe nata ewoo mmiri nke a wụba m ya wụba m ya wụba m ya wụba m ya. And So if wụba gị go. anya if anya blessing ị na-ala this kind of lady ne anya ya ọ dị ka onye na-ala di. Just emena ka ndị mmadụ imagine with something unnecessary this night. People have been trying Like not facial to. expression. Nanya, bless it. Ị ga-anyụ in 2 seconds. Ikwube ihe ndị mmadụ na-eme imagine. Bless ihe ndị mmadụ megoro imagine na blessing n'abalị. Ịma bless mgbe mgbe ọ na-asị na ọ na-alaiki ka anyụ ọnya ọtụ, na ọ na-alaiki ka anyụ ọnya ọtụ. Ndị mmadụ just na-ekiri gị nọ. That's ihe a na-afụzi O n'ihu nwere ya ma ọ ụdị tụrụ anya ebe o a nwere. na. Ịma na o nwere O nwere ụdị anya o ume. nwere. N'ọnụ ya, n'ọnụ blessing, n'ọnụ. I'm telling you, this anya blessing na ọnụ ya o nwee etu ọ ga-eme ị ga-anyụ like immediately. Anya Spinal cord ga-esi ka ị mee ya nna nne how? See, Blessing ga-emenwu mmadụ n'anya blessing ga-emenwu mmadụ onyụọ spinal cord ma spinal cord if you understand kpokoro m Ọgwa nwoke ọgwa nwoke fum si m ịma na ọ lago m. Ọ fum that day ọ bịa ọfịs m ọ bịa igo shawama. Ọ sị m ịma na alago m gị so I was wondering where. Ya sị m hapụ ihe ahụ. Mgbe ị gara na-eme ha ha na social media onyugo m amụ n'isi kwụọ m amụ n'isi. Nsị gị na ndị lago gị lucha like ebe 400,000 ma ihe na aka ejigo gị la gbọkata eji ọ nwere ndị na-ewepụta pikchọ gị na-agbụ ya nchara ya na-anyụ. Ọkachasị mgbe ọ ya na-eme vidiyo ọ na-eme o mee vidiyo ọkụzi bekee ikwesị isi o nwere vidiyo nwanụ blebla ime nne na-ekata vidiyo mma achịgide ebe ọ na-akụzi nwaanyị you need to speak you need to talk. Arịa na-eme otu God umerime onwe ụmụ nwoke ga-enweta blessing Ị ma na ụmụ nwoke nwaanyị a rara ụmụ ọ rara nwoke ụmụ nwoke na-ede niile gị na-ere nne A to Z. Yeah. Ọ ra ha ncha niile o wee jiri ukwu ya wee jiri ukwu ọ nọ n'enu oche ọ nọkwa n'oche ya n'ọfịs ya ka ọ nọ nọ n'enu oche wee na-awa ịnyịnya ukwu a m na-agwa gị ebe a. Ụmụ nwoke o nwere nwoke na-emere vidiyo gị ahụ na-anyụrọ. Yeah, I'm true. telling I you, think they I told know me I that was The only shocked. thing I m mara bụ marveled. I think I know the the only thing m mara bụ na When I was blessing in my Chima office, dị I vidiyo carry eyeglass. I was in my blessing office. na-agwa myself. akwa asị gị na edebe afa ndị ga-eje eluigwe ga-enye afa gị. Ala m pụtara Hey. kwa. Ịma That video dị egwu. Ịma that thing is very correct. That facial Ka m gwa gị expression. eziokwu di m fụrụ the video nsị ya wepụ anya gị ebe a bịa. This is where you're supposed to be. Ụmụ nwaanyị trouble. See, that facial expression dị very important. Maka na enwe etu o si m ga-etinye anya m like this. M chọọ ka ọ bịa immediately. M ga-eme ka this black my pupils jee n'ime. So ọ ga-adị ka, mme ya ka ọ jee n'ime like this. Ọ Ya ka ọ tọgbuo gị, ihe a bụ ka ọ tọgbuo gị final. Yes. Nwoke fụrụ anụ ya, ọ marụgo na nwa a apụtabago. Ọ nwere ndị na-akpọ ihe a na-akpọ ya ment, ihe a na-akpọ ya ment. Ọ ga-eche na ọ chọrọ igbu m mmedi anya ka ọ jee n'ime like this. But don't want to Bless ask them. I want to ask a very important question. Achọbụ m ịjụ ya eju before eju anyị jee ka njigodi gị nke anọ. For you, ịga straight in and out na ịga corners, nke ya akakarị mma. Bịakwa ọzọ nwaanyị ọma. Ịga From In and gị nwa. out or corners. Ịga straight in and out, ma ọ bụ ịma nwoke ịnọ na wine ya wine, ọra dị ụtọ jee ụta. Ọ ya ka m na-agwa gị, zigi zaga. Corners. Just Abịa go dị to ụta. the corners. Ee, ịchọ kọna. Gaa To corner. through the corners. Gbaa mbọ. Oh. Ọ nakọta o mee ya zigi zaga, zigi zaga, zigi zaga. Ọnya ebe a, ọnya ebe a, ọnya ụta, ọnya ụta. Hey! It makes you understand that the person is even enjoying it. So let me Okay, ask you a Blessing. question. Blessing chọrọ ịjụ ajụjụ. Blessing, what's Go your ahead, Blessing. Okay, the question is this. Now, yeah, I mean, I kita now, very interesting. But oh, when you now quarrel. Now, you people have taught the men, kasi a lot. But here, I don't know kita now. Unuga water now is very exciting. What of if the woman knew before the man and knew? Because somebody like me now, you can't come close to me again. Do you understand? Like when you're doing all those stuff you're doing to me, no, you might again. Maybe until after maybe like I have to sleep until after like 5-10 hours. So sometimes because so there's some women that are like that. What do you guys think? How do you make the sensation before she gets to Blair? Blair? Blair. Now, sorry, before you continue. Now, now, easy. But just all the no problem. I'll just sleep. Oh, when I can go again. But once I come, and when can you get me to work? I give me to marker. Once I come. Blair, okay. The condition will go your mind to that. Okay. And that let me tell you what happens. You get away orgasm. You get away squirting. You might go. Have you ever squirted before? No. In my air, the mother squirting and orgasm. Now, squirting, but the next level of orgasm, the next level. No, that's not squirt, yeah. After no release, that time I will get very sensitive. If you can just hold it. Even I'm a very sensitive clitoris. My clitoris be extremely sensitive. But because Nambia Motaba, I had to even study. Because clitoris so. I didn't meet in that level. But now, yeah, I'm on here. So, Obona, time the man at Tabado those continue. Anyway, that few seconds of over excitement, a banye next level where he making 1 million way squats. No. Look at what happened. No. Angel, hold on, Angel. Hold on before I'm chef. Hold on. The point is, Hannah, if you come close to me, I'll be shaking. I can't stand it. So I can't. If you come close to me, I will run. That feeling, I also experienced it. Yeah, blessing. At that point, Giwa anyugo and the nwoke anyugo, right? If what you will do is just ga na amuya, just start sucking his dick. He won't touch you. Which when my when hand job finish here, Nwoke ọ ga-agba ọ ga-atọzi n'ụzọ. Bụ ọnụ gị, eh? That's Ji true. ọnụ gị, because at the end of the day, ị na-eji ọnụ gị, ị ga-enwe more strength and ị ga-enwe more, like, you know, if your mouth is wet, your pussy will somewhat be wet. Get back wet again. Yes. Uh-huh. It's I think something people are that not people getting. don't know. Let me tell you what happens to me when I orgasm. When I orgasm, my legs start to twitch. I can't even fold my legs. All I want to do at that point is, I used to tell my man, if you love me, once I get to orgasm, just leave me. Once I sleep and wake up, good, I can go over. And when I sleep and wake up, it can take me a longer time to get to orgasm. But you see that first orgasm, oh, why you make it? No, and I just happen. I become like paralyzed. That's the word. Okay. Paralyzed. He needs to be a very, very wicked okay. You all gotta make sure you need double paralyzed. Because any time is your there. There. Mudo that thing there. Don't want cotton or there. He don't want the sheet or there's something somebody did to me one time. When I got to orgasm and I was jittering, I told him, please, can you allow me sleep? So when I put my head and I was about to sleep, he now patted my leg, just like what Waga said, and started giving me a head. I almost died. It was as if I was choking. At some point, I started suffocating. I'm serious. It was as if I wanted to die because I'm asthmatic. So it took my breath away. You know that point you are Cloud screaming nine. And your throat is dry. I almost Cloud died. nine. If oh, they are. They have I was screaming. I was pushing him, so he got scared and he stopped. He had to give me water to drink. So when I drank water, he told me I'm out. I could not even talk. I was like, oh, oh, oh. So if he wants to come close, I told him he wasn't going to sleep in the room again. He should get out of the room. Get out! Get out! I became aggressive. Yeah. That thing Oma cool. That thing Oma cool is your cool. It train yourself, because I used to be like that. So especially with Ile. E.g. Ile Tienaba, and once I get that electric sensation, forget it. But we build on myself, like, so e.g. that Ile nwe that electric sensation. Wele onum tinye na amu. Like I regain that mind. Yeah, in strength. Then I do again so that he Ble, try this, okay? Try this. What you need to do will it desensitize. Also, give me desensitize. That means even all sensitivity. I'm gonna so all the sensitivity. Next level. Try this, eh? Agrippa can help too. Try this thing. O nwere ike inyere gị aka i-build that control. Ije wụ alụ, iweru taapụ gị, mmiri taapụ ọ na-agba, chenye ọtụ gị dị ya. N'elu. My clit is very sensitive and very big. Angel, wait. You missed the point. You said your clit is very sensitive and what? You said what? You should get out. Let her. I want her to repeat herself. Sensitive and what? All the sensitive, where do So like, I feel very. Even I with hotel hotel and hotel this sap now, like a shower something. Do you understand what I mean? So I'm saying, I just went to wash up and tear this. I was jumping. Very big, right? Big. Very big. Big. Blessing, gbanịa gbanịa ee ịbanye na bathroom, ị chọrọ ịwụ arụ, iwere that tap, ama m na in the beginning ọ ga-adị too sensitive, so you don't have to put it directly, okay? Tinye ya na that pink area, ị na-agbagotezi obele, jiri that shower tap nke shower ahụ, nke a na-adị less than nke tap, nke tap na-adị too Hey! tap na-agbasi ike, so jiri nke shower ka o reduce ịtụkwado ya n'ọtụ gị ebe ahụ, onye gị orgasm the first time, onye rara gị orgasm, hapụ ya dị ya. At first ọ ga-adị gị ka ị gara ebrit, ịrapụ ya dị ya, after a while wepụ ya, mgbe ahụ ọ nara ekwe ka ị nara iwepụ ya, itinyekwu ya. Ihe a bụ training ka ị na-enye ọtụ gị. Blessing ga-anyụkwa o. Ị na-enye ọtụ gị training. The very first day, Angel, before you continue, the very first day I used, who used the sex toy, I threw it away. It was as if I wanted to die. Huh? In my electric shock. In my electric shock. You see, because before you have one mad ever, you know,